otu obodo ị ga-ebido azụmahịa ọfụma mana mba ụwa niile wụ obodo anyị bụ Nigeria, maka na obodo ọzọ income ha na-enweta na-ebu ibu. Ọwụ na ile anya ọfụma ọ naanị na Lagos ka ị ga-ahụmata na ọwụ na iwe onye na-eme azụmahịa ị ga-enweta ọtụtụ ihe na Lagos. Na Nigeria ha enwere m azụmahịa abụọ ma atọ m na-eme, ha na-eme ọfụma, mana n'afọ a enwere a whole lot of challenges maka the pandemic nakwa ihe ndị ọzọ dị iche iche dịka the EndSARS protest. Ọtụtụ ihe nke kwụsịrị. Mgbe ọ bịara na ihe gbasara egwu, agbabe m ihe gbasara egwu wụ ihe m chọburu ime, mana maka azụmahịa business music abịazie wuruzie my second option, mana ugbu a adịla m njikere ebe a laghachita na ihe egwuregwu. Enwere ọtụtụ ihe na-emetụta business anyị. Enwere otu isi tax achọrọ ireduce ya from 35% to 5%, wụ nke dị mma. Enwere m enyi nke na-ere ụgbọala, ọ na-ebubata ya from US, na-ebubata ya from Canada, mana obubata ụgbọala ndị a enwere ụgwọ ndị ọ ga-akwụ, mana enwere ụgbọala nke wụ 11 million, o nwere ike ịkwụ ihe dịka 3.8 ka ọhụụ na ọ clear ya na custom office. Ọ dị ọtụtụ ego a na-akwụ, dị ọtụtụ. Ọ so na ofu ihe ndị gọọmenti ga-eme. Ahụrụ m na akụkọ ụwa na achọrọ iwetute ya pesentị ya. Obi dị m mma, mana ọ bụghị gbasara ụgbọala. Ekwesịrị inwe ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche, POP materials, ọtụtụ ihe dị iche iche, car spare parts, ihe ndị dị iche iche nke a na-eme, akpụkpọ ụkwụ na ihe ndị ọzọ dị iche iche. Ikele egusi ndị a wụ ebe nsogbu dị. Ọhịa ị ga-ahụ ọtụtụ ndị mmadụ na-aga Kutonu, ha na-aga Togo ịga clear ya ngwa ahịa ha gwa. Ọ maka na ọ dị ọnụ ala na Togo na Ghana, ma dịbata obodo anyị Nigeria ya dị ọnụ ala. Ihe m chere gọọmenti ga-eme ka biznes na-aga. Ihe m hụrụ n'afọ a otu ihe niile si gaa, otu ndị ntorobịa niile si kpụkọta ọnụ mee ihe. Enwere ọtụtụ ihe chọrọ igbochi ha, dịka ndị agbero, ndị chọrọ imebisi ọtụtụ ihe, mana ndị ntorobịa jikọrọ onwe ha ọnụ. Okwu ndụmọdụ m ga-enye ha ka ha weta akwụkwọ ịtụ vootu, voters card maka 2023 ka anyị wike wepụcha ndị bụ ndị ọjọọ, maka ndị ntorobịa nke anyị nwere ugbu a ha higo ụrụ. Nigeria m chọrọ ịhụ wụ Nigeria wụ free and fair. Nigeria agaghị n'aka azụ aga na ọrụ ga-adị maka ndị ntorobịa. Nigeria ga-enye ọtụtụ ndị chọrọ ịbanye na azụmahịa ka ha wike bụrụ mmadụ, ndị dịka Dangote, Otedola, ọtụtụ ndị na-eme azụmahịa. Ha bụ olu ibu na, mana ndị ntorobịa ugbu a na-ata ahụ maka na Dangote na ndị ọzọ ha bụ ebe ha bidoro. Aha m bụ Tosa Joseph, enyi eji mara m na egwu El Nino. Akwụ m chim ebe ndị ntorobịa Nigeria nọ, anyị na-aga ọtụtụ ebe.